want to go to the other wish you. I'll give over to the family for our share the time. Okay, I'm going to see you. I'm going to get the work of the kids. All you have to do is to cool down. Because every question has no one. I believe a gamata, a bugally, a buga cagbe, Aquaba, Neurole, his ingru was him. What I will give me now. How can a Baptist know him? You have been baptized, and there's no more baptism. Oh, God said this, oh, ye young guy, a ball again about Brooklyn. No, a parallel to us. Gave back another about Brooklyn. Oh, miracle. I will go a Kalagani. John the Baptist on a man of military in my mind, on a baptism by bucket.
Uma que na bloco, ela fala. Não era não na bloco, mo. Onde era na bloco. Como era não tomar na Onyara. Maika. Obala. Maika. Obala. Hey! Oi, se mexer na poala. Não, eu vou lá. Maga tudo, maga. Jukuri. Maga tudo, maga. Jukuri. Wala ga tudo, maga lolo. Abi lolo don ba. Jukuri. I'm security man. Some more than me. Get me yesterday. Or such a me. Onye amụma ịgwa gị eziokwu obi m anọghị ofu ebe. Nwa m kedu ifo eziokwu m niile ike agwụgo m isi asị. Ike agwụgo m isiri ndị be di m asị na-agwa ha na nwa ha nwoke wụ di m na ọ lala ala bekee n'ebe ahụ ka ọ nọzi eme biznes. Ike agwụla m isi asị o bikwere na nke a lee ka akụkọ na-aga n'elu na-aga n'ala na mụnwa ji Jennifer na ụmụ nwaanyị aga ebe mụ na gị na-abụ ma na ụmụ nwaanyị aga biko
achọrọ m ịmụ nwa nke m ana ọwụ nọ ihe ị ga-eme m expect ka ngagara mee ya n'ezi ebe di m dịkwa ndụ. Kedu ife ịchọ ka nne imeli? Onye amụma, ana m asị ma ọ bụ na ọ ga-ekwe gị mee, enwe m ike mụ na ya mmago idina ka nwee ike ịmụta nwa nke m. Biko, o tego aka, o metụkwana m nke wa aka. Gị na ya dị na si ama ịdịzi ime a? Onye kwu na mama ndịzi ime? Onwe na ihe na-eme m. Nwe ihe na-eme m mba, m ga-adị ime mụta nwa nke m. Ijugo onwe ya ajụjụ ife melụ nwa ibu n'afọ ji wee pụọ mbọsị izi ahụ ịbatalụ n'ụlọ a. Ijugo onwe ya bụ ajụjụ. Aka godin ya? Ekwurọkwa m na aka m dị ya. Ma ife mele a bụ na aga m emele ya efe ịchọ. Mana akwa nwa bere ana na bụ unu di gị nke a na-akpọ Leonard ga-abụ onye nwụrụ anwụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.